anụ chọlụ kọlụ ma kwere ka anụ chọlụ ka nweta mbụ dị elu nweta ngosi nweta ibe akwa nweta ibe enwe wee chi n'obiko n'ododo ụbọchị tata bụ agwụ ka agwa ụta ka ọ bụrụ oke agwụ bụrụ agwa odonigwu bụrụ ya ngozi zuru oke bụrụ ya amamihe zuru oke wee na-arịọ ndụ ọbụla bụkwa ndụ bụ ndụ na-eje na bie achịrị ụlọ na ndụ ya ihe ọbụla bụ ihe gbasara ya na nwe netere ka ọnwa kwụtakwu ihe dịka iwe nsu ori odonigwu ga-abụ na ndụ ya ọ kpata akụ oluo ụlọ na-akụ akụluo ụlọ kwe mkpatara ya anụ ọ ga-abụ nne na nna ya ụlọ ọ ga-abụ nnekwu nwa n'obodo ya ọ ga-abụ nnekwu nwa na Imo steeti bụ nnekwu nwa na Naịjirịa a sị na ọjọọ obodo bụ na arịmị nkụcha wee si ụbọchị tata na ego ivu nwa o zụrụ okwe mụ nwa na ọkwụrụgbo mgbakwụnụgbo ọgụ tiwonu sewonu na ọkọta gwara mmanụ ka mgbede biko m ji abalị ba n'ugwu isi na onye eze ka enwekwe mgbịrịmgbara mgbara na-esi edo ụzọ m ji abalị ba ekene ngụ ọmụmụ nwa nwata ka mbụ na-awụ arụ na-awa na-awọ etolọgị m ego nkwụ n'iru unu maka na onye njọ ka nwụ tụle gị maka njọ mgbe na-agaga m ekpele n'isi m na Chimuso Justice Ọpara mee na ka iji abalị ka ọ bụrụ ije odonigwu mekwe na ọrụ nke alụrụ ọrụ mpafu ka amoosu akụlogori ka ọ were odonigwu mmadụ na ya bụ ndụ ya ọgbọ mmadụ ogige ndụ nke ọnwa dụrọ n'ime ya chewenye na eke chewenye na ọyị chewenye na agwụ chewenye na nkwọ mụrụ garị ọkọyị ana m ekwu na iwe ọma ka ya meme na ndụ mana n'obu nwaanyị oge ji ya ọ hụrụ onye ọrụ ọzọ asa anyị nwe Enugu steeti abịa bụ Chidebele Ndubuisi wee chi udo ododo udo obi chia na ndụ anyị niile ụbọchị tata ka ọ wela ya odonigwu ka ọ wela ya eje n'aka na eje n'ọnụ na owuwo ka anyị chọrọ ngozi ka anyị chọrọ n'isi mụ na Chimuso Ọpara Justice gbuonu mgba ka unu gbuo ọgụ ime ndụ ya tiruonu ma sewolu ya ekpere niile mkpere mkpere n'ọwọ nwoke nwaanyị ọkpụ anụ anụ ị na-ekpere mkpere isi mụ na Chimuso Justice Ọpara na ọrụ adụ elu unu chiri onye ahụ ha chiri ya n'ọbọsị ego ekele elu nekwenụ nzu nekwenụ ego Chinọkụ oge ori oyi na-eke ori oyi n'ọyị ori oyi na ala ya wekwa ori oyi na nkwọ babe naanị Igbo na-azụ nwanne na-esi achịkwa ya na-akwa eme ọ ga-anụkwa n'ụlọ ugbenye a na-azụ n'abịa kọ iche ka ọ ga-abụ biko nu tiwonu sebonu tiwonu sebe ọ na-eke tiwo sebe ọ n'ọyị tiwonu sebe ọ na ala tiwokwenu sobe na nkwọ ọchị unu welata ndị eze na mịa naka ọ na-ara atọ na ndị ofu muteshina ofu na-ejide ọnịcha narị ofu edeta ọdenege site na iwe ọma na ndụ ya ka ọ chi ụbọchị tata anụ ma o chitara ụkwara mmanụ ọdụ bara ugbo na-aba mmadụ biko ịkanikwa m na ochike megide unu gbagharị mana enyi anyị n'ume na nwata ka ọ bụ unu mgbagwọ ga-eze nwoke odibo biko kwụgbalị m ọnụ ọhụ na nwa ka mbụ na-agwụ ọrụ na abara ahụ nwere nke mma wee chi na ọ na nna elu ọjị Bawago nke ewe alera na-eme n'oge adịrọ azụ ogbo oge na-akpata ekene m ogbo ekele m aja n'oge ike mana arịbago nwe mmiri azụ biko gba ọbụ ha si n'ikidogbo n'ihi izu na ụbọchị tata alụ a sị m biko na ụmụ gbọọgụ ugbo ụmụke n'okwu ọnụ na ọkwa nne na nna enwe ụlọ nọ nne na-amụta nwa nna na-azụ nwa wee sị biko ekene m ụlọ ogbeghị nwa nge na-alụ ya ogbeghị nwa nge na-akpaka a sị biko kene n'ọkwa ntị na-edo ka eche n'aka na echido n'aka wee na-ekpe n'isi anyị chọrọ ime n'ike a n'isi Justice Ọpara mụ na Chimuso wee sị n'ọkwa mmiri ka anyị duteli ya ka ọ bịala ile ọma bịa ya bụlie odonigwu asị m ile ọma bịa ya bụlie odonigwu wee na-etikwa aja na be nne ya asị m biko n'ụgbọ ọgwụ bụkọnọkwa ọnụ unu gbakọnọka na aja na be anyị ụmụ kpọ ọta wee na-etikwu mmiri uwe mmiri tie ruo nji aba asị biko gba ọgba ụkwụ na anyị nọkwara ọgbọ na-abọ na-abọ anụ na-etiti mmiri na-abọ do obe nna na asị na mmiri enwe ka o ji akwa aka wee sịrị biko kene unu nzukọ ka o ruru lie ka unu nale iwe ọbụla bụ iwe mkpa nwa unu ka unu gboo olie n'aka ndị ka unu gboo olie n'aka unu mee ka aka dị ya ma arụ sie ego ike mbụ iji ego ije ndụ iji iwe akwa iji iwe nwe ebe ọ bụla o tinyela ka ọ gazieli na eke gazieli na oge gazieli na bụ ọ gazieli na nkwọ a sị m n'ụbọchị tata ọ bịa ọrụ asị m ụbọchị ọtọ bịara ifu mmiri asị m akwakọta ya ndụ ya ya adụ onye ọgba nje enu ana asị m biko na ọgwụ nwaanyị nna ya unu anyị chọkwa na nna
anyị chọkwa chọọ ọrụ ugbo gonu unu ndị nna abakwana ekpele ọma ịbịa ekpe kama unu na-agọzie gị anya ụma n'ọkwa iwe nna anyị unu maka na onwe dị na-echo ekpele mmadụ n'elu onye bịa kpechie ọ mara ekpe ọ fụrụ anala ekpele ọkpe wee sụ biko kere na ibe abịago ije odo n'ugwu ka o doo n'aka nri ka o doo n'aka wee dịka unu alụsị be nna m ogbeghị nke na-abịa ka na-ekwe okenye ogbeghị nwa agenọbịa na-ekwe na nne mụlọ ọmụmụ ekenekwe m na asị na okwu nna bụ oji odogwu asị na ala mmiri karịala ogwe ala ọgwụ agbajie wee sị m biko kere ka unu gbajie iwe ọma na iwe ọma ka a na-ekpe n'ekpere iwe ọma ka a na-ekwu okwu ya asị m iwe ọma mewe n'isi ya bụ onye bụ ụjọ ọstis mụ na Chimuso asị m ebumnobi kọftalia iwe asị m biko uru na-enye na akwa nwata ka mbụ ana m akwụkwọ arụ nabọ onwekwe nke mma asị m ekpe unu na-abata ma ọmakwana ikpe unu na-abata odonugwu ka anyị chọrọ odo ka ododolo anyị nwanne m nne nwaanyị m ekene gị okike ekene eze ụmụ mmụọ nke mmụọ na-eli aja yanwụ na-agba ma ọ na-ata kandị ikwuche oji igwe ọkaka eze a na-ekpesịla ọgụ nwanne otu onye obi n'igwe ọgọdọ ya na-akpọ na eze ndị eze ọzọ wala ọnụ ọsọ ụmụ onye ihe eke ma onye ihe eke amara ụtụtụ tata wa n'oru anyị bụ nwanne anyị nwoke bụ ọkpara Justice mụ na Chimuso wee bịa n'oriri anyị si unu mara iwe bụ mkpi ya ka o si echu ụra ebe o si abịa arụ n'ọnya ka anyị ji maka ya wee bịa anyị ekene gị iwu nke na-akpaka ogbo nji abụzụ agaghị echize nwa ya gbalata igwe okwuzu egwu diamond pon descent pon standard pon pon mmiri ọpụrụtụ ọdụ usoro ndị ọlọlọ nwere akpọkwukwu ogbuebi nke n'ọbịa nnukwu nwaanyị anyị si na anyị kenele gị ala na-azụ nwa anyị si na anyị nọ n'okwu orumiri ruo nke n'ọbịa na nke na-akpaka akpọkwuo m orumiri ikwu nne m gbuebi nke na-achị iyi anyị si ndị bịara unu bịa na anyị du nwanne anyị nwoke wee gbedete wee ọkpara Justice mụ na Chimuso wee bịa na mmiri orumiri anyị akpọkwukwu ego iwe orumiri ya bụ mụ na Chimuso ruo Njaba anyị si na ọka anyị nọ n'obu unu kpọtute ya bụ Njaba orumiri Njaba ka ọ bịa ka o fụlụ aja lie aja fụlụ ifu nwa ya nwoke bụ mụ na Chimuso ọkpara ji wee bịa ikpe ile ọma anyị si ntata dị ire ndụ ga-abụ nke arụ ike ga-abụ nke ebe akụakụ ire nwenwe ga-abụ nke mmeghe ụzọ ga-abụ nke ụtụ mma aghara agbụazi ya ụtụ mmadụ aghazi agbụ ya aka owere nwoke na nwaanyị rachala ya uke a sị na ihe ọbụla bụ iwe ọma otile aka na ya gazieli ebe ajọ iwe nwoke na nwaanyị ya eche n'isi ya gọba abịa anyị si na unu ga-enye ezigbo nwaanyị unu ga-enye ezigbo nwa nwoke ezigbo nwa nwaanyị agha mụọ keba na chibapụ wee sị na ibe anyị na-ayị unu iwe ọbụla ọ tiri aka ka ọ gaziere ya na-abụ eziokwu si anyị nwa na onwe anyị nọ n'obodo na-agọzie anyị meela anyị iwe bụ mkpa anyị gọzikwa ndị ọbụla ibe anyị na-eme n'anya n'anya bụ ayịrị anyị yọ n'ọnya ka anyị ji ya ya wee kpọkuo gị bụ chi mụ na Chimuso ka ezi abachighị ọdụm ọnwa nwoke bịara ịgba aja ịgbala onye bụ oroma bụ Njaba aja nkwanye Njaba ifu ile ọma mana ọ nọ n'orumiri Ụmụokpu na n'Awka Anambra steeti were akwanye ifu na orumiri nke na-akpaka na nke n'ọbịa Ụmụokpu a sị gị bụ orumiri Njaba abụ orumiri ya na otum a sị ka unu bịa lie aja awere aka nwata kwa unu aja unu were aka okenye wee nabata ọwụrụ ihe ọbụla anyị tinyere anyị tikwuru ego nke zuru ezu ka unu goo na-abịa bikonu na-ayọ ka anyị na-ayọ unu mara ibe bụ mkpa nwa unu n'elu ya bikonu na-ayọ ka anyị na-ayọ akpọkwalụ tebụl ọ ga-enye gị bụ chi ewu ọdụm nni ọ ga-enye unu bụ ndị ichie nni ndị be nna na ndị ikwu nni wee ezumezu ndị ichie nni wee sị ka unu bụ oromiri ka unu soro bịa lie nni anyị na-akpọ ezumezu ọrụ ụmụ ọkpụ unu bịa lie nni aja na oromiri aja na be nna ya na ikwu nne bịa nụrie nne agụ be nna na ikwu nne bịa nụrie nne nni azị na ebe ọ nọ wele enye unu nni bụ na ngwube egwu ọnwa agbe
ana ụmụ okpu ọka n'ebe ọ nọ were enye unu nri na anyị enwe mụ nwa bụ Chibuzo nwa nwe Egbenamma bụ mmiri enwere ọzọ Igbo ndụ aka ji ọgụ Egbenamma Ejiegbundiilo ọmụ na-akwụdoli ya nkụzilie ka ọ ya esi na-eme ya anyị akụzilie ka e ya esi na-eme ya ka ọ mara na ọ bụrụ ọgwụ na ọ natalụchi o mechie nye ya ekwenye iziri elu n'ọnwa ego niile o wefụtere o ji agbaghalị were eme ihe niile ụbọchịbe abịa ibe gaba agaba n'ọnụ ọgwụ ka m kwuru anyị nwa mmekwulie na ọ gazieli ya lotere na anyị na ọra na azụ onye wee sị na onye ka anyị na-agọ n'ọgbọ si na iwe ọma ga-eme kpọbịa iru kpọbịa na eke kpọbịa n'oye kpọbịa na kpọbịa na ụgbọ ọ ga-akpọba anyị iru na eke kpọba anyị n'oye kpọba anyị na kpọba anyị na ụgbọ mkpọọra niile nọ n'ebe orumili mkpọọra niile ndị buru ibe anyị na-eme n'anya anyị si n'ọnụ ọgụ ka anyị kwuru ala anyị kwuru ka ọ ga-adị ile na eke oye abụọ nkwọ wee sị na ọgbọ ka anyị ji kwue ọgbọkwa ka o ji ya dị ile wee sị na ele anyị kwuru ka ọ ga-adị si na-ekenekwa m unu na-eme nzu edo na-edo obu edo iwe ọma iwe niile dị mma bụ na mmiri ka o si adị n'isi na ndụ ya mụ na Chibuzo ọkara adosis a sị m na ọ ga-edolie na eke ọ ga-edolie na oye ọ ga-edolie na ọ ga-edolie na nkwụ ọ ga-edokwulu anyị na eke dole anyị n'oye dole anyị na agba dole anyị na nkwụ anyị si iwe niile bụ iwe ọma ya ka anyị yọrọ nke ọba ji ibe ka unu wefuola anya gbuolu na anyị ya n'ọjị ka m ji bịa ọkpọkọ chi m adịjọ mmanwụ na-afọ afọ ezumezu ndị ichie mụ na ya na-abụọ wee sị ka unu gbaa ọlụ ọgbọ unu na-emeli ya ndị ọzọ nke a ghara adị iche unu meeli ya n'ọnya ka anyị na-ayọ unu wee sị biko na unu ya egozikwu anyị meela anyị ele anyị bi ebịa na orimiri ka ọ bụrụ ya iwe ọma ka ihe ụzọ meghee n'ọnya bụ ọgbọ na ekpere anyị na-ego unu gbokwuola anyị mgbagbuola anyị ọgụ mekwuola anyị iwe bụ ọbụ n'ọbụ nke anyị bụ ọchịchọ nke obu anyị merụ ndị bụrụ ibe anyị na-eme n'anya ka ọ dụrụ ha na mbụ ka a na ọjị n'otu ka anyị taa n'ibe n'aba Chukwu na ndị orimiri ezumezu niile ya leenụ na ọbụ anyị so were aka nwata niile ọ bụ na aka ndị eze unu wee aka nwata a na-akwa nke nne na nna anyị si ele anyị mere mmiri bụ ndụ ọnụ bụ orimiri ọnụ bụ Chukwu aja na ọgụ bụ Chukwu ikuku ọgụ bụ Chukwu ihe ndị niile fụọ na ndụ mmadụ ma na mmadụ enwere isi wee sị na ile ọma ka anyị ji ile ọma ka anyị na-agọ n'isi ya na-ekpe ile ọma anyị isi mụ na Chibuzo ọkara justice anyị si na nwoke ga-abụbụ ya n'anya nwaanyị ga-abụ na-abụ ya n'anya duhe enyeli ya ka anyị chọrọ ndị aka oyi jee ma aba na ọbịa egbu egbuo o si na akwụ ara abụ isi mma abịa na nke onye a si na akwụ ara abụ isi nke onye a mịa ichuchu o si na nke ọ na-emegharị nwa isi o tie isi ya o wee nwebe isi ọ ya nọ n'egbebele ugobele nke si bi ebele ya bụ n'oisi obele ka ụka ọ na-abịa ebebe ebele o si na ọ ghara abụ n'iru ya mee n'azụ onye ahụ ọbịa ya egbu egbuo onwe ya n'ọnya ka anyị kwuru n'ọwụ ka anyị kwuru n'isi onye ahụ anyị si ọgbọ soro na ọrụ chelukwe na ọjị onye ahụ aka na asị ọjị agbachakwa ịsa ụba anyị si ụba anụnwa ka unu mee nye nye ụba n'ego ụba na ndụ ụba n'ibe akpa ụba n'ibe omume uzie niile abụgazieli ya n'ọnya ka anyị ji maka ya bịa unu ya eme unu ọya rara obele oke na ndị ilu ya raba obele oke ndị ajọ mmadụ ndị ajọ mmụọ rara obele oke a sị ya bụ ụba ahụ ka anyị na-arịọ ka unu mee ka ọ bụ ụba tomato aí que é o olho aqui tá começando aí senão ya mụ na Chibuzo ọkara justice ndị si kaba dadie bido taa na unu ga-adadowezira n'owu ndị orimiri ndị amoosu orimiri ndị na-eme iwe ọma na ndụ ya ndị ya eme iwe ọma na ndụ ya bụ ọkara justice mụ na Chibuzo ndụ ya eme ajọ ibe ka anyị si na anyị na-amachikwu ha na ya bụ arụ ya aka si na ọ bụ ka anyị kwuru n'isi onwe anyị anyị ka na-eme unu bụ oriri anyị si na anyị na-amali ya ogu o jiri ogu ji elu ọgbọ jide elu ugbo mere gịnị ọ bụ ndị ajọ orimiri ndị amoosu orimiri anyị si na a na-amachi unu na-amachi unu n'aka nne na-amachi unu n'aka ekpe
oge isi na-abụ ka anyị na-amalụ unu ọ bido tata ibe ga-abụ nke o ndụ ga-abụ nke tụọ na-eme ga-agaba o ụzọ ga-emeghe o otu ọ ga-azụ agbụ ya otu ọ nara agba mma okwu ọkpọba na ọ ga-ele ole na ọ ga-enwe ụlọ ya na ọnya ka anyị na-ayị unu ezinụlọ ya ga-akụla ọnụ anyị nwa na onwe anyị na-alụ alụ ndụ anyị ga-adụkwu nke anyị na-eme ga-agazi otu mmadụ ga-ana bịara egbu anyị ga-egbukwu onwe o metere evu onye baba gbaba nje o si na ọ ga-eji isi anyị chụọ aja ha welu nke e chụọ ọnya ka anyị gọrọ n'ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dịla wee sị na aba bụ ndị uke ndị ajọ mmadụ ndị ajọ mmụọ ndị ajọ obu anyị sị na anyị na-amachiba tata n'Orimiri na aba ajọ mmụọ na ajọ mmadụ ndị ya echewe ka si eme mụ na chi m ọpara justice ajibe sofa na onye ahụ na-aṅụ mmiri onye aṅụrụ anụ mmiri bụrụ ya okwu onye ga-asabali ya ibe mebiwe na onye aṅụ ibe ma nwoke ma nwaanyị dị n'ime ba na ibe anyị kwuru babụ ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ ya ebu n'obu ka ba mee anyị ajọ ibe sofa na onye ahụ na-aṅụ mmiri ọ ṅụọ mmiri ya bụrụ ya ajọ ibe ma nwoke ma nwaanyị dị n'ime ba ahụ ibe anyị kwuru ma okeke ma okoye okabụ okookwo mgbeke mgboye mgbabụ mgbankwụ ọnya bụ ogu ọnya ka anyị ji ibe na obu aka nwata bụ ọbụla onye bụ ogu ka anyị ji obu aka nwata na ọbụ ya ka ọ bụ obu aka nwata bụ ọbụ ya n'ọgbọ na ogu na-emelụ gịnị ọnya ka eji iwe n'isi na n'aba ya bụ ọpara justice mụ na Chimuso wee sị na ọ ga-adoli ya mma na eke doli ya n'oyi doli ya na aba doli ya na nkwụ ọ ga-adụkwula anyị nwa na onwe anyị dolo ọra nụ na Orimiri dolo ndị owulibe anyị na-eme n'anya na ebe anyị kwuru ela ikwu ka ọ ga-adụ nụ ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ọ ebe anyị kwuru na ọgbọ na ela ikwu ka ọ ga-adụ anyị kenele unu ọya batazia kpọọ ala mmiri chi Njaba na ịnọ na mmiri anọ m na mmiri ala Ụmụokpu vileji Awka Anambra steeti were akwanye ya bụ mmiri chi gị bụ Njaba wee na-akwanye nwa bụ mmiri chi m bụ Njaba n'Imo steeti Ivu Ileọma ka ọ gaziele m ọ bụ na ị mara okpe ya dịrị na mma ọ bụ na ma mkpe ya dịrị m na mma ọ bụkwa na ị mara wee kpe ba nabata ọ bụ na mmadụ ma ekpe unu wee nabata n'ọnwa ka ị bụ n'ọnwa ka m bụ na ọ ya jizie nwayọ fu eti aka mmiri were aka na abụ ngwa dọrịa na mmiri ngwa ogorozie esi na ọgbago ya bụ aja ọ ya ọgbọ soro na ọrụ ọrịa eme